I don't sing it now. Life and direct. All that are going to do to the episode. All the going back out. Go to the episode. Yes, oh yes, look at the good road to village, you will have also. All the road to look at it, when they can listen to it. Oh yes, see the way the president of our boys, of our rules of our boys, and the good of our lesson. Oh yes, see the way when United Ladies Final, all the connected was not in a special way. I fully as a live. Okay, only empty there. After the work, the cosmetics. Oh, yes, over the sun, I move in. Okay, everybody, they want to learn. Oh, look at it. There's a Yabu. There's a Yabu. It will go Palace Secretary, just pick here. Oh, yes. Okay, they go back to village. You're not going to come and have a good. You will never know. I will go down there, man. I will go down there, man. Is there anybody that doesn't know what you're saying? I'm going to give you all the one on the roof. Where are they? Why are all I want to do is get them here. And everywhere. I can tell my shit. I want all I want to appreciate that. By way of human. Oh, yes, I like it. English in the representative of Manosha. I think it is on Manosha. You got what I can help you. Yes, the color of more. Where I move here. Oh, yes, never, each year. Oh, yes. I know you go Kaibu. I am not from Nungu Nekaibu. I sat on about to thank the Yaman and Capo Bolivia. Now, what can the youths need? Now, soon, now, that called the Lunjon, I have the Chamma. I am a Loriliana, about us on the Canabania. As a moment to end the Jelanios in Jetelania. And I said, no, not dying on there. Lawyer, as I got the Chamma. I had a time people, Nana, and the Putin as well. Not a guy, but no guy. And I say, Chupo, or even in the Malampai, in asking them, Macalialani. I see no logani. I see my carbon tie, I put on my capacity. And I see my Chicago, I Chicago wise. I
anyị na-ekwu maka pati anyị sị na anyụkọ mamịrị ọnụ ọ ya agba ụfụfụ anyị si na kedika ibi ya bụ na anọ na-abịanụ onye ọbụla jide nyanwụ mgbọ na akpa ọwekwa mgbọ egbe mgbọ a na-akpọ PVC ka anyị jee tinyekọ n'aka ọnụ n'ọgwa mma nwa m votu ka anyị eme na nke na ya na-agbati ya n'ọsọ anyị wee na-ayọ Chukwu okike na-ayọ ana nri na-ayọ aja na nri a sị m unu jewekwenụ n'ụbakwa nna anyị ọgụ n'ọnwa nwa ka anyị bụ na-awa arụ n'afọ n'afọ unu m akụnụ ya dị dịnụ n'ologo na anyị ya asị ya na Yoruba anyị si nọ n'Igbo ka n'ologo anyị na taa bụzi nke anyị na anyị ayọkarịgo na anyị esigo n'olugo anyị sinekwanụ nzu na onye ka m ji n'aka na-akpọkụ mmụọ niile na-akpọkụ chi anyị n'ọbụ onye na chi ya dị na mma ka ihe na-emelụ na-akpọkụ ike ngachi mụ na-akpọkụ arọbụ na agụ anyị sisi emezi n'ibele na oge ahụ elugo na onye ọbụla ya na-achị n'ibe ọmaala anyị ya anyị nwamaala ọdịnala ana ọnya ga na-agala anyị si na ọya dị na anyị ime mma na ọgụ eke nọ n'oye n'ọtabafụ nọ na nkwọ abịa na anụ ụbọchị na anọ na anyị nwata Igbo dobere ya ọ n'iru ka anyị bụ oke nwe ya na-ama ya amagharị azụ na nwa agụ anaghị ata ahịhịa na oyi anyị na-ayọkwaba akarị ofu onye bụ ego anyị enwecheche na ya onwe ya ba mma anyị si